ga-emegide ka ha rabụ ụmụ chi ọbụbọ niile nke ga-ekuri n'isi ya n'akụkụ ka na nke ọzọ. Nwa chi ọbụbọ, I'm not afraid of, because Bible made it clear in Jeremiah 4. If I submit myself in the word of God, that I will resist you and you will only that. He made it clear in Jeremiah 1:10. He said that he has given me the power to offer. My God and my Father. Oh, the kicking here, I'm taking one Jehovah. Me home. They came for 2-3 days. Now, you see now I hope you had the hope. My feet had the pain. I hope you have a Canada go. I hope you have a what are you doing? I don't know.
That's the way you're going to say it. Get down, my son. When you get money. Oyilichukwu na okija.
Baba, ebe ti eba. Eba ọdún ọkọ. I can get to a golf market. I can get to a golf man. I am of more than I got golf my Euro is now Jesus. Nabiko, you talk on a question, see, or Bagrana, Napamozua, and the Medina. I am a job like Jesus, Nansura, Jesus. Nabiko, Kudo, Nefonanya, Torato. We are bata after capture Rosua, more and more now, Jesus. Oganihu, Aduga, the Moroya, more and more now, Jesus. Now go see you, Ebruchuku. Go see you, Ebruchuku. Nazuru no Chuku Meze. That shows that not the man bring to them, they bring to them. Nabiko. Kogamiwa gani rumora mon ezinu na aha Jesus. Amen. Umna ni na nrudi ebe obana ha no ma ndogo ha ana se ko tekwa ha mo na aha Jesus. Amen. Isna ekwubi okwu no wa na yeme ko gusosi ike. Ana m ekwubi okwu asosoto okpara na ase no ga adiri nwade niile no le sinu ezinu na pụta ma ndị gbara ikwu n'ezinu na ya adiri ani na nwa na aha Jesus. Amen. Ana m ekwu na ekwu ise na kwa mozu ya abụ ihe ọma. Onye ha abụghị nsogbu. Ọma abụghị nsogbu. Ndị niile ya abịa kwa mozu a ha ya aju dobia ha ejikwu dowe na aha Jesus. Amen. Ama na akụkọ ọjọọ ọbụla. Na nna ya ka na yo kwe na ị ga-eme ya na aha Jesus Christ bụ onye nwe anyị. Amen. Amen. Chineke nna nabata mkpụrụ obi arụ ebe na mkpụrụ obi Chineke aga n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Arụ eze ọba.
Go close, go close.
nwunye. Evangelist Agnes nwenyi oya kaina na batana mprobedia na mprobenkia. Yes. Na neze ke wena sanya no linde. Anya ba je foso. Oso bia hoha. Eso mudo ka rirebu o. E ka rirebu. Aka jore ti de bo bani na kanobi. Nesa we mucha sinine ndo mo amaye wutre. Wena soy onye be ko gebe na fichania. Iyotago Oye beko ke bia fichania. Ayama boku de bel chukuma ka ke jiro ku bewe. Yes. All Mrs. Evangelist. Agnes nwenyi. Oya mukuro na ku bewe. Yes. Oko sido jasu ku moko. Anti enke. Anti beki ke fichania ni o. Ye beki ke fichania yi. Oko sido. Wewe unaweka pia hola. Wewe unaweka pia. Hapo sidi. Egonaejije. Egonaejije na makecha. Egonaejije na bravo ni yotago. Oni abadde. Hola. Hapo sidi. Ifo ya kana fulo pia kadi. Hey, wewe fike mishe. Eso mudo watu. Eso mudo from Gita Salogini. Obranya. Also Desania. If you can afford to Obranya. Eso mudo. Also mudo. I come here from Otago. Otago. Yes. Otago. When you and a part of it, Master Petata. Otago. Yes. I can go another one that they don't call. I don't need a hundred appreciate. Never mind Africa production. Africa can only have problem. You want to go? Or come in. Egonaejije na makina talogini. Oyilichukwu na pika azua. Oyilichukwu na pika. Egonaejije. Not pretty at them. Egonaejije from Gita Salogini. Also for now. Oyilichukwu na Gita Salogini. I see the ball one day on. I see the ball. Oyilichukwu na okija. Oyilichukwu. Essa semana para o Rio África para não passar por onde o campeão precisa. Agnes nwenyi olha para para o Rio para casa na boca de uma e o menino que não sou. Aquele mana que deve ter puxado aqui ó. É não tem o que acho que não, eu não disse. Agora também minha boa é a minha. Eu vou negar a minha boa. Africa. Ese es una South Africa, o más seis para ti. Es una address with you in South Africa. I'm not going to go. I'm not from South Africa. You ever to go to South Africa, or what? Oh, you go. Oh, what place, buddy? Oh, what place, buddy? Oh, whatever, never. Oh, whatever.
yoke, ọwọ́ nẹ́mẹ̀ bàbúrà. Ọwọ́ yoke, ọwọ́ tuwárẹ́ nẹ́manya. Ọwọ́ tuwárẹ́ nẹ́manya. Ọwọ́ tuwárẹ́ nẹ́manya. Ọwọ́ tẹ̀mọ́. Kọ́ì, ọkọ̀ sídìí. Ọwọ́ yoke, ọwọ́ tẹ̀ ìfàdé. Ọwọ́ tẹ̀ ìfàdé. Ọwọ́ yoke. I plead the blood all over. Receive the blood in the plasma. No anger will share with us over. Cover over here with the blood of Jesus. Holy Spirit, there's a standard against the blood. Let the blood flow. Let the blood flow. Oh, let the blood flow. Let the blood flow. Let the name be glorified. In the name of Jesus Christ. Amen. Our one prayer church in there. When you rob a baby in a prayer, near the Geneva, maybe Jesus in a good Manos in the other Gaka Jesus because Siaka. Manayawana Gaki, I didn't make two on one Jesus. Get it? Aka, Nyan no Yaka, who grew up after you didn't go. You have opportunity as far as opportunity to happen, as far as I got Jesus. Agabigala, Ogine Ngozi, Ogine Wiwa, Ogine Bwana, Ogine Tapu, Ogine Ngeweto, Ogine Bulana, Ogine Bezinuna, Ogine Barane Zinuna, Ogine Naruna, Kubaka, Egonaejije. Egonaejije. Agnes, nwenyi.
Number seven, Bamba Fernando, Dera, Saga Bikalage. I might be a big part of Irama waking for a car. So, when you Agabikalam, children with Agabikalam, Father, first do a nothing manifest your grace. To Abo with Ambam, with Antute, may you boo. Nimendum ta Agabikalam China de American plan of Pinos Murania last 3 Madiki who is in a just say, Lord, thou will receive my miracle. Have your way, O Lord. Manifest that your name will be glorified. Yahweh, your name is Yahweh. You are a miracle working God. Your name is Yahweh. Yahweh. Your name is Yahweh. You are the destiny changing God. Your name is Yahweh. One more time. Yahweh. Your name is Yahweh. You are a miracle working God. Your name is Yahweh. Father, thank you for bringing us together in your presence. Father, in all things we pray, Lord, that you take full control. In all you bring transformation to the lives of people. As we see the base of the world, may there be life, may there be healing, may there be, oh God, righteous visitation about the new thing we begin to have. Give testimony into the mouth of the people, that they will rejoice that the name is coming to Israel better. Cover over here with the blood of Jesus. Blood of Jesus. We declare this burial open the name of the Father, Son, and Holy Spirit. Jesus' name we pray. Your amen is too small. Your amen is crippled. Shout thundering amen. Hallelujah. Come on, jam your hands together for Jesus. Hallelujah. I'm going to sing praise. Let us make a way for you. Yeah.
Hallelujah. Kedi hina gwande man. Chineke gozi ha ko. Amen. Yam your hands together for Jesus. Tell us your name and speak life unto the people. Praise the Lord. Why you being a Joseph? Praise the Lord. Hallelujah. Hallelujah. Amen. I'm Reverend Bazulike Clement Paul Obiaguru. I'm a Joseph like Christ Assistant Bible Mission at Sabah headquarters. By the grace of God, I'm no more. Man, Jehovah goes the magnet and Jesus. Amen. Amen. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Praise the living God. Hallelujah. Na Benkonu. Aye. Apostle Emo Shimeze. In the area you bring in the open with here. None. Thank you. No, you are president. Apostle Emo Shimeze going here. Running under the Minister of the Women's Witness Church of God Ministry International. Under Bishop David, Praise the God. Praise the Lord. Praise the Lord. Amen. Except in the Bible. Praise the Lord. None. God bless you. Jab your hands together for Jesus. Yes, sir. Hallelujah. Maybe I be rebel about acquiring one night wine. In the name of Jesus. Si ana ebe a no ana abasi mma aje ka na ebe ya wo na wo pe we se ndo aje be hallelujah hey te so kida na mo ta na ebe ba na ya wo ta ga o we se amba aje wo si dia no ta wo we ba aro no ofo ni menda muma etenera mmal oye ni na ya ba oyike ya wo isi na na oisi ko na ewu isi onye ka ta yo na wa no osi Hello. hallelujah meto mara ka sa no ke u na ta sa na ngozi ga ka ji no ge ru aka ta. Okay, Arata. Nah, Jesus. Don't see you like you like that. Apa today? Apa ki yenye mia? Kenko. Hallelujah. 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 Yamati agabona. What's okay? Mwa. Yaje bonitari osisi. Oje bonitari osisi. What's the plan? On night. Obu nonge ko nonro a.
mee ka osisi akpọrọ nkụ ga-egopụta isi oyi ike ihe na-agụ mbọ n'ebe a ọ bụrụ na ekpere Jizọs ị gaghị emechi ebe a kpọrọ aka nna ọ bụrụ na na ọgbọpụta haleluya nwoke ọbụla nwaanyị ọbụla ji ogo ma ọsọ gịta nwe itote a ọsọ ya na ọsọ ya onye na-ekpe anyị abịa ebe a ka anyị si bido my condition abụghị ya Jizọs abịa amen kama onye ọbụla ji okelu ntụ onye na-anarụ ọ ga-akpọ owuru okelu ahụ n'elu ọ bụrụ na gị na-agbaja ọgbọ gbata haleluya. In the name of Jesus. Now, every Bible is so weapon to what's in my open on the honor. Make us see that. Devil is so weak. Hallelujah. Where was it from? Who built it? Me and oisi agbara chebe na ọbụla mmeje ike mmadụ n'ebe a ọ bụ na maọbụ mkpọrọ Jizọs aka oisi mkpụrụ nkwụ ahụ isi ike haleluya taa onye ụlọ ya bụ nwa ọgbanweghị haleluya ihe mụ na ya na-akpọ onwe anyị mgbe anyị na-egosi obodo ihe anyị na-akpọ onwe anyị mgbe anyị n'obodo obodo ya fụọ na ihe ọbụla siri ike na ndụ na taa ka ọ ga-abata ya in the name of Jesus ọ ga-eme ka ọ ya eme kpọrọ Jizọs aka metụ elu na aka si owu na onye o ji oke ya taa ya aka na si owu na onye ji oke o mere ụlọ na lahụra ọ sị gịnị ọ sịrị nwunye ya ji oke ya haleluya ịgọkwa agụ kpọpụta ihe ya onye o ji oke ya ọ sị gịnị haleluya anyị amalitego na oke onye na-efuru efu ka a na-akpa nkatị ya nọ na-anata n'aha Jizọs anyị bere ebe a n'ụdị na ọṅụ furu efu na-anata mmadụ ebe a anyị bere ebe a n'ụdị na ọṅụ furu efu na-emegịrị na-anata amen akọ ọbụla ejighị unu ga-aba n'ịka in the name of Jesus ehe kere onye nke ọzọ rụọ ya Kidara. Onye nke ọzọ na Jizọs a na-asị amen ọ bụrụ onye dị ọ ga-ekwuru ọtọ n'ụkwụ anyị kwuru ọtọ n'ụkwụ na-efere Jizọs aka na-efere Jizọs aka onye nwe anyị na-ekele gị n'ihi ozi a anyị na-ekele n'ihi ezinụlọ dị iche iche nke batara ebe a n'ụbọchị taa anyị na-ayọ gị iwere ozi ọma si onye ọbụla n'obi anyị wesiri ike baa n'ike n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Praise the Lord. I say praise the Lord. Not to be okay. I
Okay, actually, that could be you. Kedonde, Mama. Because Kedonde undertaker, the undertaker he goes to not be used. Undertakers, please need your attention. Bring us the props near the peaks. Let's lay down our money. Undertakers, we are waiting for you. Undertakers, we are waiting for you. Odiyeyo, odiyeyo amazae, odiyeyo, eyi kari riji. Oye mo bana gumi odiyeyo, odiyeyo, odiyeyo amazae. Undertakers. Oye na kozambe, odiya choma, odiyeyo. Ayo tiba tupu ebuten nakon ndị bọọlụ. Abụna ọbụla ha ka na-eche ebuten ozugbo adị n'ihu. Ka ndị mmemme were ihe ha chọrọ ime. Anyị taa n'ụzọ. Okwu kwụsị n'ọtọ. Anyị na-ekwu n'ụlọ. Abụna ọkụ isi n'aka. Undertakers, get up, wake up and attend to us. As you do. It's your door, is you. We don't care anything. Wake up, Jesus, but I know you. Udo ezido, udo kere kumite, weka Jesus bata obidu, zobi konge buku, abale warabe iye, bupa bale warabe iye, zobi konge buku, abale warabe iye. Wake up, Jesus, Mata, Otu bọsụ onye nwe gabịa, ebere abaya dịkwa, ndị mmehie, ha ga-eti ya aka n'obi. Otu bọsụ eze anyị gabịa o, ebere abaya dịkwa, ndị mmehie, ha ga-eti ya aka n'obi. Agasi leyemeruwe, agasi wo, agasi wo leyemeruwe, ageti akalomi, ageti wo, agwa papa wo, ewo wo leyemeruwe, ageti akalomi. Biko gini gizi onu nde. Mmadụ na ndị ọrụ anyị
No sign in one way. It's very good. Mama. In my father's house, there are many mansions there. In my father's house, in my father's house, in my father's house, there are many mansions there. Oh, in my father's house, there are many homes, many homes. In my father's house, there are many homes, many homes. In my father's house, there are many homes, many homes. In my father's house, there are many homes, many homes. In my father's house, there are many mansions. In my father's house. Iwere okele ebe ahụ mansions ọ bụghị ebe a kpọrọ bịa ebe a n'eluigwe abụghị nwere abịa nke ọma. Praise the Lord. Praise the Lord. Praise Most High God. Apostles of Alike, the one who also began na Yosumama, never began. The Moses, and those in Kitchen here. His words from the apostles of Alike, the Lord Akita, began na Yabiko, they was ready. Yeah? And the message, I got a message. Why should we hold on there? Praise the Lord. Praise the Lord. And then I tell my channel, a team of the action. You got the card now, made from bag. That can now go get over got to a phone. I can know. And I like it. I'm not going to be only quick. With the card 200. With the card 200, none all.
Jesus Christ, in the name of the Father, in the name of the Son, in the name of the Holy Spirit. In Jesus' name we pray. Amen. One of the towel. Shaman. Come then, cameraman.
Jalan lupa. Jawab lagi. Go. Ada ọmọ lórí ọwọ́ àgbọ̀ bẹ̀rẹ̀ ọmọ ní ilẹ̀ ẹ̀ka n'iru ọmọ àgàpùtì name of the Father, name of the Son, and name of the Holy Spirit. In Jesus' name we pray. But I went out. Boleh tahan ada. I said, sorrow is over, sorrow is over, sorrow is over. Sorrow is over, sorrow is over, sorrow is over. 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 Oh, sorrow is over. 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 Yahweh. Sorrow is over. Sorrow is over. Sorrow is over. Oh, sorrow is over. Sorrow is over. Praise the Lord. As in praise the Lord.
Before then, let's do our offering. Bless the family. Raise up your offering, bring out your offering. Please do that. Do not forget. Chief nwenyi akebuchi ọnwa Ugochi mere eze one n'Ọkịja. Onye nke ọ mụrụ ọmụmụ ọnwa anyị mụrụ ọmụmụ taa ka a na-akwali ya ugwu ikpeazụ ọnọdụ ya ka a na ebe a wee na-adị mma ka ọ na-abịa ọ bụ na ị na-afụ ụzọ ị na-anụ arụ eze ọba a na-ekwukwe na-ekwu nne m bụ nwaanyị eji ama atụ ọ tebido onye nwanne ya ihe ọ bụ ọ na-anọ ebe nwa ogbenye na-ebe akwa ghọtago ihe ọbụla onwe otu ọbụla ọla ọ na-eji ya enye ndị ọka mma aka ghọtago onye eji ekwu maka ya ghọtago ti nke ọnwụkwa na pepụ na-ebe akwa na ọnwụ ha mụ ya ọfụma nne m bụ nwaanyị obi ọma ghọtago nne m enwere nsogbu afụ ndị mmadụ n'ike bụ ike ọ ndị mmụ ụmụnne ya ikwu na ibe anyị onye ọbụla zuru oke taa si ka agakwari ugwu ikpeazụ anyị na-ekpere ha bụ ụkwụ ha ji bịa nke ha eji ya na aka nke ha ji bịa mma odobe ha ya abịakwana ha ya abịa n'udo achọkwana na ha ya ana n'udo otu a ka ọ dị nwanne m Ugochi mere eze ya otu a ka ọ dị Ugochi mere eze a sị na gara bụrụ ọchị ọbụlụ Ugochi mere eze ọ na-eri ego n'ọgbọ na-eti n'abụ aka gị Jehova wee na-arịọ gị ka ichekwaba ha kpuchite ha n'aha Jizọs Kraịst. Onweghị ngwa agha ọbụla ekwensu pụrụ imegide ha ga-adị ire. Jehova nwere mmụọ ọbụla ga-eji iru mama ha bụ imeche ha na nrọ. Anyị na-eke mmụọ dị ọtọ ha agbụ wee na-asọ ọkụ gbọbụ ya n'aha Jizọs Kraịst. O nwere mmadụ ga-aga ebe ahụ eliri mama ịkpọlite ya wee mee ihe na-adọrọ mma. Anyị na-asọ ọkụ rebe ha n'aha Jizọs Kraịst. Jehova King of Glory ka amara gị bara ahụba. Ha ga na-eje eje na-abata abata. Ụmụaka ga-abụ ụmụaka ga-eji ama atụ dị mma ọ bụrụ atụ dị njọ n'aha Jizọs Kraịst. Nna anyị kenene gị nara ekene nara otuto nara mbuli elu wee na-ekpuchi n'ọbara Jizọs Kraịst.
Ọbara Jizọs ka echekwaba unu bụ n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Praise the Lord. Hallelujah. Yes. One, two. Biko anyị na nke a bụ ihe onyinye nyetara. Etu anyị si eme anyị na-enye ya ndị mmụọ karịsịa onye the sinner. So I give it to you as a sinner. Let it be a blessing to you in Jesus' name. So the next one, am I with a vote of thanks for what has happened? And I appreciate people. Biko ịmụ na aga hapụ ebe na mmepe menenu maka ndị chọrọ ikwu akwụkwọ ụtụtụ biko ohere ka dị okporo anụwa ebe a akwụkwọ mmiri si wee bịa idepụsị ebe anụwa biko ndị chi ịsa akwụkwọ ịsa akwụkwọ ụtụtụ biko ka esi eme ya n'abaghị anyị na yọ. Yes. Onye ọbụla bịara ebe a ụbọchị nkịta sị ka abịa nọnyere anyị maka ọgọdụ mama anyị lapụrụ anyị otumadụ ụka ya ma ụmụ nwanne ndị ụmụ abalị ndị nna m ochie azụ onye ọbụla daalụ m ụgwọ nji wee ebe a bụ nnu ji wee na Ise. mma mmazi ife ọjọọ mma makpọrọ Amen. mma makpọkwụ ka Chineke gozie onye ọbụla ma kpuchie onye ọbụla ka a na-anọ maba anyị dị iche iche n'afọ Kraịst nọ n'anyị. Amen. Ezo Muda, I can again. My brother, shall we share the grace and fellowship? The grace of our Lord Jesus. The Lord of the Lord, the Holy Spirit. Now forevermore. Surely, goodness and blessings shall follow us all the days of our life, and we shall be in the house of the Lord forever and ever. Amen. I don't have an ended good work on Bolo, I can almost appreciate. They can make the Afghan or on your own now. I can almost appreciate. Because after the Jola way, your instruction and more. Even is sharp one, the nation of people are up on people. If you ever want to be what we about what it is when to Ayo. Emane to this album to the case where we are the place and people. Yes. Yes. Let me see. I can agree, sir. Or I can propose by a candidate. I'm a burger. I can have some. I'm not talking a candidate to this. Mama, cái đó giờ lên cái đấy mà con đã kêu nào vào mama. Okay. Để to kìa. Cái đấy mà để mama kêu bỏ nó được.
Even I because Neki on 72. Can you wake up with on one? Okay, no, I get my junior brother. Now this is my house now. Oh, not about now. Muje loyal system. Actually, if it's I want to go back to we know the lawyer because Papia no more. The longest of balance or the 140 years well. When we have 140 years well. So on that one, it's not celebration. We call it a painful death. 72 days. It's not okay. You understand? So like well. Because our expectation, like age, years of every 5. Then it's human again. Makana itu esi wite ge utara onye obana. Kedu okwu nkaso bi na yesu umunne ge makamas. Ma the entire family ndi kana jiwe didu unu ya na umunne ge. Last year, I've been doing series of meetings. You understand? So you show that one because I had the very same business. Was where we are now. The reason I remember is an ambulance. One was you were like. One was you were like I got a copy. Make a sure that this family all now I maintain the family the peace and progress, long life and prosperity. We are in our now because I got Natalia. I got all my brothers, my siblings. I got even my own wife. Senior man. No problem. Senior man. No problem. Come back and with me. What did you? This is except when gonna do picture with you, the bought all your shop with you, the bought all your shop. Yes, go and call all your siblings. All of you now with that. All of you. Go and call the rest of your siblings. My siblings. This one are my family. It's my husband. Okay, My husband, no worry. Let's do it. Wait, hello. Even I need to have it. I can again. Your name and your title, man. I'm Chidima. Black and Nwenyi. Can I? When you're here, one. I'm On the day, now. Yes, next. Wow. Can it be? I miss her. She's there to me. Since the day she died, tears have not stopped coming out from my eyes because we are so close. What are the three things you learned from her when she was alive? What I learned from her As a, because you are just taking her position. Yes, what I learned from her is that she's a peacemaker. She's a peacemaker. When Ichi till me and God, I say, she's a peacemaker. You understand? I learned a lot from her. Okay. And at her absent now, what is your message to your co-wives regarding to her legacy? My message to my co-wife is that we should follow her footsteps because she's a good mother.
Thank you. Egonaejije oyilichukwu na okija adreesị ndị okija anyị kelee gị ozichukwu gbachaa but first and foremost maka ndị amala afa ka amata afa na nke a na-etugasị onye a nọ n'obi ya nne gị ka ị na-akwanụ onye ma anyị jụrụ nọrọ ọgbakọ ọnwụ nne gị a ka ebe ominu to you So sorry. We keep going if I gave about your mother. As in each other, if things in miss about her. One or two things in miss about her. I strongly believe I can never today. I'm fusing one man who believes in the number about me. Can't hear. So I'm doing another time. Mama who believes in the number. So I know with them and I wasn't to a piece of the former man. I want also to a lot of people. I'm talking about ndị nwunye nwa nne gị ma ụmụ nwanne gị nwoke na ụmụ nwanne gị nwaanyị ndị ọnwụ nne gị na-emetụta ma ndị ụmụnna gị obodo ndị ọ na-emetụkala bata ọtụtụ mmadụ ji wee gbakọọ ihe maka nne gị maka na ọ bụ ezigbo mmadụ kedu okwu kasị obi na-enyezi ndị a anya ọbụla furu igwe ga-amaghachi so ana m agwa onye ọbụla ma ndị so wee kwa akwa maka ọnwụ iwe ọbụla wee kasị tupu mara nke ka mma anyị kere gị darị nne oyilichukwu na okija ego ị na-eje ije ego na-ejeli gị ije na okija anyị kere gị darị nna echi na nwanne dị na-eme expect so I'm actually in tomorrow bill 8 of January. I'm the best. Strong believer. Fire Dal, I can again. MSL. I can again, sir. I can again. I can again. I have an account to give. I gave you one. We bought international. Okay. Go she married one Makija. Oh, Guru. Makija. I can again. Sure. On the Kaina, only I can give a minute to you. I had a told me, I can even go over. I can no, I can have so I am. As long as
daalụ. Kedu ịdị mmadụ ọ bụ dịka isi mara ya? ọ na-alaịka ebe ọgbaghara ọ dị alaịka ebe a na-akọ ọnụ ọ dị alaịka ebe a na-anụ ebe ọ bụla ọ na-eme kushọ na peace daalụ. Ịma na ndị na-ebe akwa nwunye ya erike, ụmụnne gị, ndị nwunye di ya, ndị nwunye ya, ndị nwunye nwa ya, maka na mama anyị nwụrụ na 72 years ọnwa na 72 years ya ọ nwụrụ. Kedu ibe nwee ike ịbụ ka inwe ike nwee ike ịkọwa maka ya? Ezigbo ọnwụ ka ajọ ọnwụ? a sị na ọnwa mmeri ya akasị aka wee nwe obi adịghị mma. Ndị obi daalụ. Kedu ihe na-akwa na ụmụnne gị ndị so ya ebe akwa? Anyị kere gị ka a bụ etu ya ọzọ.
Dear guys from Enugu State, I saw no. All dear guys from Enugu State, I have no more. I will not have none in there. No appreciate. Here, my boy. I know the dear guys from Okano, Enugu State. I will not have no appreciate. I say have now. Yes, I go. I've been able to. Yes. Wanda from Imo State. Afia, and a Wanda from Enugu State. I want them there, I want them there, go. All right. You know the money. Ọ̀nà àbọ̀ wọn ti kára ọgbẹ́ owó òyìnbó ọmọ ní Ìbàdàn ọmọ agbóhùnmọ́ na South Africa ọmọ agbóhùnmọ́ na Nigeria ọmọ agbóhùnmọ́ na South Africa ọmọ agbóhùnmọ́ na Nigeria. Yes. Anabata Wanda from Imo State. I'm not going to come on to me. I'm not going to come on to that one. I can't do her. You want to go? Yes. Yes. Papa, there will be a boyfriend. You never met us before. Would you go to there? Yes. One from Imo State, but I can't go to Kenya. You want to go? All one after the other. And then go fair. It's a model. It's a model. Can only go now. You want to go? Yes. Hey, I want to say if I did, never was a name for share photo. Never was a name for share photo. I want to go to Nigeria. Don't have to South Africa. I want to go you go. I want to go. And then I'm at Abiko. And I'm at Abiko. You want to be there? I'm at Abiko. Yes. I want them. I want to Majo. Yes.
aga na akụ mgba nne m sista na oge adịrọzi ịghọtago ọka bụ nwadị Imo steeti ọya kwụ n'ọgbọ onye eji napụta nwadị Enugu steeti a na-abaghị ozugbo ozugbo na oge adịrọ akwa mịanụ m na eze gị ebe asị akwa mịa bịkọrịnụ ebu mma wee bịa ọrụ a akpa mịa nna na m na-ego pampasị ọ sị m anwụrụ angwụ na nkwụ na-abịa oha onye ga-enye apụ inyo onye akpa ihe nye m akwa mịa anakpọ m jezuo ike ụmụ apanụ ga-enwe ndidi ka onye dị ya nweta ndebe sọsisi Naturalist family unu ga-enwe ndidi ka ndị agịga chapụọ gbanụ nkịtị yes biko ndị na-abịa atụ ebe a ka ahụ onye na-eje na-apụta ozugbo ozugbo n'oge adịlọ biko onye na-eze a na-apụta ozugbo ozugbo na ndebe ịtụ dị ka arụ dịka ayọ ka anyị na-ayọ ka nwadị Enugu steeti na-eje na-apụta a na-achị nabata ngwube ndebe Francis Ntachi Obi yes ọha kwụ n'ọgbọ ọha atụchi oji maya eme ọgụ na be anyị oke yes ndebe Ntachi Obi ụnụ efọrọ ma instruction ọ maka ọnụ ma onye mbụ etu anyị aka mma ana m ebe echirezi oke inye m ego ebe a ka m kweche ọ ka bụ ezinụlọ Francis Ntachi Obi ọha kwụ n'ọgbọ anyị wee na-awụnyere ha na ọha bịabata uni ịghọtago ọha ọka osi dị atụche ị ga-esi ntọapụ enye m ego nụ ịghọtago ebe nso nọchiri eche na-abaghị ozugbo ozugbo ka ọ wụwarịgbo yes mụ na gị na-abụ enwe ọkwụ atụche na nwanne m nwoke yes atụche awụ ya na ụmụaka ọja abịa na akwụkwọ ya awụ ya emebe a 3,000 naira gbakọrọ ọnụ yes dadị na eme n'ebe a biko yes atụ eme awụ ya awụ ị ga-enye m 10,000 naira ọ badị onye aka tụtụ ebe ọ nọ bịa tụtụrụ m ebe a yes yes nwadị Imo steeti na-emerebe nkata dị n'ebe oke n'ekwu ada biko ada emesi na-agba ozugbo ozugbo onye aka tụtụ aka ga-adị nkọ onye aka tụtụ na-atụtụ ọsịsọ na nwadị Imo steeti na-eje na biko nwada Enugu steeti ịghọtago nwada ya na Enugu steeti ga-abatabazi yes nwada ya na Enugu steeti batabazie ịghọtago na-eje ụjọ atụzina gị eji agbabara ofibu nke Jehova ka nwada Enugu steeti na-eje napụta na-achọ nabata ọga anyị from Ojoto ịghọtago yes ọga ndebe ọba kwadoro ọfụma na akwụmọzụ a afọ nyakwere ịghọtago ụmụ ọgbụ bụ ahụ ụmụ abalị na-ewere na m iwe gbanụ nkịtị biko ndị a na-apụ na-abata ododo na-abịa ozugbo ozugbo iwe ewe n'ụlọ yes onye aka ntụtụ na-adị fast ọ bụ na ịma atụtụ ama m atụtụ hoo ha ịghọtago abụ m onye aka ntụtụ ana m atụtụ si ike nze nwanne m ịmakwa awụrụ ọba nwanne nke m ishe adọdalụ ego iji ebe ọgụgụrụ ute nke a bụ mụ nwa ọ na-alụ ọchị na alụ ọchị ọ na-alụ ọchị na alụ ọchị na ọ nwere nke bụ nke m ebe anwa ịghọtago hei Egonaejije abịakwanye na nwa Egonaejije ọ nke a bụ asị na ịnwụrụ ada sị yes na ada na-abịa hoo ha ịghọtago ka ọ bịachitakwa m na ada eze gị hoo ha biko ego na-agwa ọgwụ na wụrụbe ụba ịghọtago ọwụrụ okorobịa mụrụ na bọba na-amị aka ha che n'ebe odogwu odogwu ịmakwa oloyi ololo na-arịchịta m na adaeze gị ọnwa ife bịara bịa ebe eme ịghọtago ebu mma wee bịa ọlụ mma ego pampasị biko nwunye m ji emume eji m ịtọ ndị ọga ndị ọjọọ ọtọ ngwa batabazie na ugbo mbịa werekwa igbo nke ọnụ ịghọtago ndị ọga ndị ọjọọ ọtọ nọọnụ mkpụrụ ọjọọ ọtọ ugbola afọ ọjọọ ọtọ ọha ọkwụ na mgbe ịghọtago
Okay, God, no. What do you call him? This your God, I've been the Boba. If I'm not mistaken. Okay. Thank you. No. That they will go to know because I don't know what get through. Hey, oh my dear man. What talk is that me one name? Mother, you want your cat to. I to put on your cat to because Mother, you want your cat to all of you. On a matter to because Lolo, Egona, Wabu. Auraba, Agobromo, Egonana, Wabu, Yotago. Although your workers are the one number no consono, because none of them ever for the body afa. Yotago, Aunan Kemau, Roma Koja, Batageba, Oma Kogan at the Buona. Hey, Olo, there go talk his Mia. Oh, one kitchen. Hey, Olo, everybody have Wabu. Kaya comes to Melbourne. Let you know about the Jerome. Oh my God, home up and Kebano, who never know about the Bicono, Gadros Yaba. Yotago, Aquamia one name, Ijabago Brote, Aquamia, Marco Sebo, wedding roadman now, we never put the Kega, we never Bambulu. Oh my dog, Omada, Obama, but I was there. Yes, but about Omada. Only an abroad those was not going to India. Yes, we're trying making cause ever because. We're trying making cause, huh? Of course, it is. Without the only my cousin, yes. Super Chief. Yaman Kamu. Yaman Kamu. Hello. I'm Address in the mistake. Kina shendo yaga zeregi mwane shendo. Jona mboka kina sasi. Omo apura omo atani. Ayana ahwa. Mbao. Awa. Akwa ba iwo ya. Na the shift on another brand. Aka no omo adekriketa wa biro se na ayaja. Akwazi ya mo suta. Onye obra jana seba. Ono bi obra ko no bi. Iwo ya ba akwa. Oha. Iwo ya ba akwa onu. Mama ayi bo yo tu ayi. Kuru nwanna ayi iche. Adana mama ya bo ni udo. Oha. Oda acha ebe obulu o na-esi okwu. Kami obulu ogbagara ahụ bido ọsị ụmụnne m biko hapụnụ ka anyị were nya ntu a donu. Ọ ya ka ụmụada anyị ji wee nụkwa na tata na na-eme mmemme ya. Oha. Kandana na bata biko. Yes. Ayo kana na bata umunne Jack Mwaba. Yes, I know you know. Hey. I can go be the SS yo. O talk you say we are. Na open you film. You got money about Mozogo. You got money. Oh, yes. Kalau kamu nak jadi apa yang nak bahasa, berbenda bingung money na. About Mozogo bingung mohon mana nasi nak bahasa. You tak berapa gajian? Oh. Kakino Jeffia Mogo, wanda kamishe, Adibe sinazo, ayana mwenye frago ni Jeffia Mogo na Sempori, yotago? Yes.
Chede monto akun se boga hapo. Ema. Aya na bata iko family, yotago iko mani family from Obama no Okija. Ozoko si yes, ohana bata bo. Ewe na sa had no rinne. Yes. Ina yiga funde na bata no bo on debe iko mani from Obama no Okija. Your guy open up a ton of ball. I will not say I had no. The one in our way of Mania. In a bit from Mania. Oh, that is no answer. None of one yama. None of them there. On the people money, no back on the Mozoko Pisino Boo. It's a mudo. It's a bug of root there. Archie, Olaya. Oloya. Hey, one put there, you have a month now. Oh, we're calling. Oloya. One put the waffy, young Mike one day. One put there, one with the one name I only have no more quadrans. Oh, yeah, walk right there and talk about grass here, my dear go. Here, hey, the woman of Daruno. The people money. He got money. He goes family. I know so not no. Yes. I can you got money family. From about 1 4 better. You got money again up that another family from 1 4 better. Oh, another family from almost up to job. I know what I'm saying. Look at the road. I just can't get it. Oh, yes. Hey, she back me. Oh, Grania, that is she back me. Yes, you got one mark on them. Oh, the heck can I do? I'll transfer the M. Without the power? No. She back me, Bushana. She back me. I'm happy to see you. Oh, Nagazie, Grania. No good money. That guy can say no. He got money family from Obama and then the bush here. I'm not going to okay. And then next family. Okay, yes. And then next family from Momo for Okija. Oh, yes. Onyenze. Ozoko kaya oh. Kaya kene ndoku mmadu onyenze. Adauna kewo. Nkemane soku. Egonaejije. The greatest Egonaejije no Okija. No one. Yes, the big money from Obama and Okija. Onyenze kaya kene no. Oh, na mauna kemawo. Why am I no? Adauna kemawo. Them. Can one young man from Borgo campus and I can buy it by name one. Yes. And I'm bringing about an family from Omo Fokija. And then this family can have a tabasi, or number to run out with Waba. He ought to go, they're going to want to marry. And then this family from Omo Fokija. Oh, can have a ton of more. I will not say hand no, because I'm going to be a good fan of people. Yes. On to a Koshani, and then next family from Omo Fokija. No, no good money. No more for none. And then next family from Omo Fokija and dog guy. I said no. I'm not Kita Chalogin and Ezekiel. Yes. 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 Architect one them. That is them man in there. No.
Kena apa sirike na kuma daga kena ta mama. Awi fike me uralo bange. Udodi. Ana next family from mama fakke ja kena unyaro na ndo yota go. Ora na pe gura na ba fa ba kunga nye kurora. Yota go ayo kai na yo. Akodi. I can next family from Omo Fokija. Onions don't talk about this man. Yes, can I ever shadow no? Okay. Egonaejije okija. Egonaejije Rofuma. Egonaejije Mukara next weekend. Egonaejije Mukara next weekend. Egonaejije. What go? Ako amiana. Ako papa. If I put on to the pogo. If I put on to the pogo, Yotago. Ana wego sina wego kiri si apa monka omo wanka wanne Yota oyanza ka kana biko yes ana wego kiri osibo je wari megu omo ma pana ndo akukesa na nya mefe omo omo ndie ma tana ntoke no It's Abama on the beat. Oggi cosmetica è mogo na nanda pato. Allora ti devo fare che può fare. Adesso tu io ho bisogno di altro. Io la fa. Via. Che un pezzatina va per muovere poi. Christophe arrive au public, Christophe il veut dire qu'il va venir dans la chaîne à tout le monde. Yes, maka bentoka soalnya berapa kali nak bakal? Iya tahu. Apa dia nih? Apa saja kan? Di University. Apa ni University? Yes. Yes. Orang lain apa begini nak dia? Apa sih pada nak cakap? Orang lain nak kerja. Orang lain nak apa? Thank you. Now when they be true, akiri kinabia. I don't know about the house. That will work. I don't know about that guy actually for moments about people. Yes. Also, who do you probably answer the other? Nobody. On an energy, probably not. Then I take room now because if I can want to see that, because what I should do. Okay. What I should do. If I feel that I'm not going to get I just sit in my picture. Oh, yeah, thank you. People, yes, there's a photo. Now, we can see. Take me just like eyes. Tell another from our woman, our teacher.
Akili Abokana, then I love one that she did look. Oh, and I'm a boy. And I feel like I happen to have a you want to go? Akili Abokana, there's a little home as well. And I was about Rola. Akili Abokana, Akili Nawa, that she did look. And I'm a three. Oh, and I'm a people to wedding. Oh, the good as that fair, I'll get out of the back. Okay, today. Yes, yes, yes. All right. Yes, yes, yes. Yes, I'm ready. I know about that dog from our women to the teacher. After the Amokana. Now, 191, now 191, and this is the Doba, Wadashinelo. Oh, yeah, now, but I don't know. Hey, another one, I go home. Then Papa Sifadi, address the good that they don't know. Papa Sifadi never know. That is why I got no home. The woman, Yamama, do. Papa Sifadi is of the Nazo. Papa Sifadi is of the Nazo. All the other Jew are better than without being a fair and Bob now. People pour on my doctor, people pour a cafeta. Whatever you want. Yes. Okay. I know about the guy from my home as I'm up to Jackie the Amokana. Oh, Hanabata no Bohova. Yotago. I went out to the Hono. Oh, one Ashinello. Adoba. Yes. After that, I get Mike. Yes. Okay, I'm the guy from Obahomes Namakija. Yotago, Akede Amokana. Akede Amokana. Oh, yeah, Nabatano for Obohova. Nobody. He said, he said, how could it be? With him, that's there. Let's go for Weffy. As one mellow, another man, that's why I can know. Yeah, we're going to know my woman as a damo. I got a way for I think I'm a Ghana. Oh, got it. Let's take it up.
Yes, Okamunda and then Sukoha and Anabata. Wana, yes, Sierra Budia, the Tirme, with a mighty cause of what I tell you there, Omona, Okatensa. Okamunda Sukoha, Anabata, the Bessie, and Jamie. Yes.
Kosere. On the baby, and think you don't know that in Mexico. All half of the ball. I don't know the honor. As a motor, with the name of yes. Aka mutaka yo half of the ball. And the people that are here. People that are here. People that are here. I am not here. From Unsuka, hey, Doga, get go, Siade. The Ogai, Apunara Tuko from Unsuka, not ruling there. Thank you. I don't know about our ship in the best of when I share from all the work. I am not going to and Doga and that's what I'm going to get to the top of another thing. Ọba náà nàchó ìyọta àná ẹ̀mẹ́ gbọ́gbọ́n náà lọ́dà sí gàá ṣèkèrè màsíkà kéré àná òkú okú dánẹ̀rù ṣèkèrè màsíkà kéré àná òkú okú ṣèkèrè màkànnà òkú okú gbígbó àfún náà dàtú ìgbò olùkọ́ tó ń yẹ síkà náà lè ní wàpàdé. Àfún náà dàtú ìgbò fọ̀mù síkà ẹ̀ẹ́dì tó yẹ síkà. Hold on.
Aku dah baba. Okay. Awere mu no kwa na ye bia de ma. Se ka de ka to ru mu. Ka bo bu. Ka ri Yesu ya no. Amen. Na oye pra ni e gwa na ya, o me cha de de ya. Ai ma se ka da ru na ba. Kire de ru. Do mo ba ka na ru. Do ga no no. No no afa ko no. Alo no. O ko se na Ayah kena doga semua ribuan kita DJ tiri fegu. Ayah kena doga mana bahasa doga semua ribuan kita. Kena share sampai. Oke, baik kalau ini program, ada tuh. Apa sih ya boy? Alang. Egonaejije akan ambil program. Egonaejije
Light of God ministry. Light of God ministry. Yes. Oka mutoka mate kwa kuja. Oma kuna mweza yotado. Oma. Aje kwa pishi. Ijo mate kwa kuja. Eba mena eba mena. Nake le pishi. Isheka oma mwebu. Yotado. Oka. Eba, eba. Yes. Aje kaya kana. Yes. You come out over there, this is them and okay. All the people that are not dog and come out over, I don't know. I don't know if you're oh, because you're what's up with this out here? Talk about the mom one. I don't know what dog and at your state, you know, if I'm ready to go. And I can always have the bottom after that. Oh, one day I can know. Now you want to get that again more. Eh? That another day, and I'm from Cabana. They can have Roman Cabana, they can have Roman Co. I don't know what I'm talking about. The state of Ohio, no more. Then I'm going to have a casino. You are going to have your state. There's somebody here. There's somebody here because there's somebody here. I don't know what I'm talking about. Your state. Yes. Yes.
Yes. Eze ka tiri me gubiko.
Eben Naiba. Adu Goma. Welcome. DJ Director Saka Bunda na Yosha Director Bubika. Yes. Welcome. Kamu tak bagi nak kau itu. Mama, kadang kau nak kebu apa mama? Oh, we are kebu minute to you. Oh, we are 72 years. Kebu we keep on mama. I so much like that my mother. I love her. But oh, mama, I think I got that. Mama, what all this about? Nakana itu. Apa mau gua mereka gua sama akhirnya mau kan dikerja kan. Gua cuma ya mau kita. Apa nya okija? Apa okija? Ya betul kita sunona. Ada malu. Wah yang udah. Apa mau
Arrest. Daalụ. Kedu ndị mmadụ ọ bụ? Kedu ebe taa ji abalị ego oyibo? Daalụ. Kedu ndị mmadụ ọ bụ mgbe ọ nọ ndụ? Kedu ndị mmadụ ọ bụ mgbe ọ nọ ndụ? Daalụ. Iso ebe akwa nwunye ị na-ebe, ụmụ nwanne nwunye ị na-ebe, everybody ndị ezinụlọ a na-ebe akwa maka ọnwụ nne gị ochie. Kedu okwu ya agwasịrị asị nna okwu kasị obi ya enyebe? Because we have to put it on. Oh, yeah, that's the wrong thing. Oh, I have a baga. I have a chance to get an oh, yeah, for that. You can't get on the house. What the? One area. Oh, no. Whatever. You are. I'm never come up. I can I want to deserve you now. Can I can in a can ever? That's what we are doing now. Can I can in a can do no moonlight. So we are doing now. Go so you know. Halo, hai ke lagi? Aku sih tuh orang kopi. Kias kalau jadi itu orang aja sebenarnya pakai kue dia belum berusia. Oh, mesti ayana apa ya? Makanya ada juga lah. Ayo mana baik baik. Bos, aku sih gua kira barang kabel kabel jangan lagi. Mana tuh ya barang oke. Mau ini sama tuh soal jangan ruang poti. Ya program. Awak kasih borong koi, baru sama orang Rusia. Ya kasih God bless you.
Africa. Our good in Nigeria. Our good one in South Africa. Okay. Daalụ. Kedu ịdị mmadụ ọgọ inwe anya bụ mgbe ọ nọ ndụ? Amen. Amen. Ọgọ nwe anyị nwa age of 72 years. Kedu akpị ezigbo ọnwụ ka ajọ ọnwụ? Ọ bụ aka wee rie ọchị. Thank God site na amara Chineke na Chineke nke dị ndụ zitere ka ọ dị ozi ọma na o megidere ife nzọpụta ụmụ niile ruo n'ugwu ji ruo onye amụchiri aka ụmụ ya niile bụrụ ife eji ama atụ onwekwara onye bụ nkọjọ nyere ya so ọ ebinye Chukwu ekele ma ife eji ama ezigbo nne Chineke bụ ife niile a na-anya ụlọ ọzọ mụ na ya ga-akpa ma mụ na ya ga-akpa ife abụrụ ya ga-abata m kana ife dị mma na ekwute Daalụ. Anyị kelere gị ka nweta aba a na-eti ya ọzọ. Alaeze ama. Anyị kelere gị. Daalụ. Alaeze ama na. Anyị kelere gị mami. Ife dị mma. LS Bank ụmụ agbara. Ada dị ọdụma. I dị too much. I dị intimate. Nwa m nke ịtọ na-anụ nke iru. Ọ ife wetara m ebe a. Short, onwere competition. Ama m ya nkịta o wee picture ya mfụrụ nji wee nwari ya. I know her very well. Manye ọfụma. Ezigbo mmadụ. Ifuru ka akwa esi wee dị. Ife niile galụrụ siriri wee. Onye osi n'ife dị mma dị mma. Onye pụta n'ụwa ya na-eme ezigbo omume. Ezigbo omume na-akwa mmadụ. Nkasi obi na-enye ha hụ na site n'ike nke Chukwu ife niile ha mefuru ọ bụrụgodu mbibi ka ha gbara Chineke ya gbachiri ya maka na ha ji obi ọcha wee mee akwamozu ọgọ nwaanyị ọ gasịrịrị welele ebe ma ebe onye a nọ ego niile otutu Chineke ga-akwụ ya dọbụl ọpọ ndọbụl. Thank you.